Bịa bịa anya m agwa na ama. Mgbe dịka ndị eji ọgụ ekene nsọ m. Ekwe ekwe ma kwere arịrị dịka ọ bụrụ. Ọwọchị ama ata ịkwa. Mgbe onye Hey! abalị bụ ka igbe kwuo m. Ewo! Anọkwa m n'ibu. Alo. Anọ m n'ụlọ akụ ekwe mmanwụ nọ n'ụlọ agbara m ya. Olee otu m ga-arụ ma m Ndị chere eche anaghị echu eche ọ bụrụ eziokwu. Otu a ka ọ dị nna. Nke atụrụkpa aja anaghị atọ n'obi. Mụna mụ na nke ji anata agụdụ na-eke ya ọgwụ. Onye hụrụ akụ udele ahụkwa agbụrụ ndị mmụọ. Otu a ka ọ dị. Eberebe ma ogbu ebele egbe gboo o wee bụrụ aka ọmụ. Eleda na-egbu egbu nna m tụrụ m ikoro wee tụọrọ m ọdụ. Ee! Nna m tụkwara m ikoro wee tụọrọ m ọdụ. Ọdụ ahụ ọ na ikoro amaghị ọnụ. Ee! Ihe ejigara m ụkwa bụ ọgwụ eji na asatọ ihe m ji ata ya bụ ofu mkpụrụ akị ndụ. Otu a ka ọ dị nna. Ma m ka m si bịa ụwa ma m ka m si ana m. Mgbanị. Mana ama m gboo gboo orimiri ka m si bịa o wee were akọ mere eme. Eyi! Onye ga-emere m ka nne mụrụ m. Anọkwa m n'ibu m. Jeje m ụzọ abụrụ m ọhịa. Nwa m na mma bịa kenụ nso m. Mbịa gụ ka m si bịa ụwa wee selie elu m. Ewee tụọ m agba igwe m wee zoo m wee meme ihe siri ike na ọ ga-adịrị anyị mma odogwu. Onye ga-emere m ka nne mụrụ m ekwe na Dike ukwu!